UGWUMBA. Anaghị ekwu okwu reconciliation. Nna na nwa dị ese okwu. Nwa nwere ike na-ene anya na-atụ anya ụgwọ akwụkwọ n'aka nna ya, onye ihe ọ na-ewe iwe. Nwa nwere ike na-atụ anya ka nna ya bidoro ya bịa, o bidobere ihe ọ na-ewe iwe. Ma mgbe ọ ghọtara nsogbu ji nna ya, o wetukwa obi ya na nna ya akpawa. So onweghị ha esere okwu esemokwu na a na-edozi. No, nwata na-ebe nye m. Mana ife anyị nọdụrụ n'afọ ha nwakwa ọtọ afọ ya, ma mgbe ha fụziri ya ka ha ma na ọfọ ndụ ka anyị na-aga ọba. So onweghị onye ga-amụta nwa ghara na-ekpe ekpere ka nwa ya ghara ike ya. Ipob na Ohanaeze nwere nsogbu, and ịgbakọ ife Ipob na-eme 90% of it I dị behind it. Ohanaeze I dị behind IPOB's activity. That I ji bamba na isi na ndị IPOB ndị na-egbu mmadụ ma onwebeghị onye bagburu. Ihe anyị na-agwa federal gọọmenti ha jide ndị a na-azụ ebi na-egbu mmadụ n'ọba terrorists. IPOB is never terrorist, and Ohanaeze never accepted the ban on IPOB as a terrorist. We never accepted that, and we will never accept that. So the activities to redress the injustice and fairness denied to Igbo nation. That's all. Only him, Maro. I metụtara mgbe anyị dị n'Ghana nọ anyị dị 13 years. Ife nga bigoro oge ahụ. Onweghị ka iwe obi ife gbasara Biafra afa. My brother, ikwu okwu ọjọọ maka ha, aga m egbu ha egbu. Ihe na-achọ ịgwa gị na ife anyị jiri anya anyị fụ. At 13 years, I saw no news if I had them before. At 13 years, near for something kilometers. It is average Igbo man, one Igbo, the late brother Igbo man, will be reacting anytime Biafra a movement that nothing can stop. It cannot die. Mana sinso anywa wa agburu Nigeria zuru oke kpasi. Nigeria niile kpọrọ Igbo asị maka mbọ na agba. No lazy man in Igbo land. But there's lazy man in other tribes in the Nigeria. Average Igbo man looks for what he will eat. Average Igbo man never go to anybody to beg for arms. That's the jealous. Igbo nweleze, meze puta. Like you see, Nananka nweleze na eze aputa go. Eze aputa imani Igbo nweleze. Eze puta even Igbo nweleze. Madalum na yo.